Thank you.
ndị eziwanne ụmụ nwanyị dị n'otu ndị ọgbaka na uguru ụda obi bụsị m awụrụ awụrị n'ihi na a na-achị na gidigidi bụ ogbu eze ama m ka m ga-eji wee kelebe unu kama na Chineke maka na ihe m furu ebe a juru m anya mana ọ gbagwa m ama na unu nwere ike imewe mana ana m asị nna m chebe onye ọbụla gọzie onye ọbụla n'aha Jizọs na-eme Thank you.